Igbo bụ Igbo, ekene m unu. N'ụbọchị nke taa anyị ga-eneba anya n'ihe gbasatara Igbo cosmology, ọkwa ọjị, ịgọ ọjị, na ike ọjị na omenala na ọdịnala Igbo. Ndị Igbo tụrụ ilu si na nwata ọbụla na-anọdebe ndị okenye nso maara ndị gboo, mana nwata ọbụla na-ebupụrụ nna ya ukwu oche na okpu agwụ ya na ọ bụrụ na ọ taghị ose na ọ ya ata ọjị, na ọ bụkwa na nwata maara ihe ka eji aga nzukọ ụmụnna. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Kedu ihe bụ ọkwa ọjị? Ụfọdụ na-akpọ ya efere ọjị. Ọkwa ọjị bụ ebe a na-etinye mkpụrụ ọjị. Ọ bụkwa na ebe mmụọ na-ebu ụzọ ekporo oke tupu mmadụ agọ ọjị. Dịka onye Igbo kụrụ ọnụ, dimkpa ụlọ maọbụ onye echichi dị iche iche enwe n'ala Igbo, ọ dị mkpa nke ukwuu na iji enwe ọkwa ọjị na be gị. Ọkwa ọjị a na-akwa na-asa ya mmiri, kama a na-eficha ya because a na-eme gịnị? Ewere ya dịka ihe dị asọ, a sacred tools eji were eme gịnị? Eji were agọdolu ma ekpedolu na mmụọ na mmadụ. Nke ịbụa, ịgọ ọjị. Tupu dimkpa unu ebido ikwu okwu n'ọjị, maka na ndị Igbo na-agọ mmụọ, ndị Igbo na-agọ ọjị. Ọ bụ site n'ọjị ka iji ekwu ebumnobi gị, ihe ị chọrọ na ihe ị chọrọ ka ị nweta. Onye Igbo ọbụla tupu ọ gọọ ọjị, ọ na-ewere ya eme gịnị? Welie ya enu, wedaa ya ana, iji wee kọwaa Chukwu Okike, ọ bụ n'osisi ọjị i nyere anyị ka anyị ji were agọdolu gị. Ana, ọ bụ site na ana ka ọjị si wee mee gịnị? Ma ọfụma, o wee kpekuwezie ezumezu mmụọ nna na ya ji wee bịa ụwa. Chie, onye ụwa ya, ndị ichie na aja ana, ọ bụrụ na ọ gọdochaa ọjị, ọwa ọjị. Ọ bụrụ na ọwa ọjị, eme gịnị? Ebido mee gịnị? Kewe ọjị. Ọ bụrụ na o kewezie ọjị, mata amata na ọjị na nwaanyị agaghị ama ya aka n'efere ọjị ebe nwoke nọ ya. Ma ibu dibịa nwaanyị, ma ibu eze nwaanyị, ma ịgbanite n'ihe gbasara ihe nke mmụọ, asị gịnị? Na nwaanyị ekwesịghị ike ịma ya aka n'efere ọjị ebe nwoke na ebe ahụ. Ọ nwoke na-eke ọjị ji ewere ọjị mee gịnị? Nye gị n'aka dịka nwaanyị. Ka maka ọjị ahana, ọ ga-ezu onye ọbụla, maka na ọjị bụ a communion, ebe esi eme gịnị? Eme orikọ ma mmadụ ma mmụọ. Nke ịtọ, ajụjụ ọtụtụ ụmụnna anyị na-ajụ m, na nwaanyị enwere ike ịwa ọjị? Ọ bụ ihe ziri ezi na nwaanyị kwesịrị ike ịgọ ọjị ma waa ọjị, ma ọ bụrụ na nwoke anọghị ebe ahụ. Ọ bụrụ na nwoke nọ ebe ahụ, nwaanyị enweghị ike ịwa ọjị n'ihu nwoke, maka na nwaanyị enweghị ike nka. Ọ bụrụ na nwaanyị ma omenala na ọdịnala Igbo, ọ bụrụ na o weta mkpụrụ ọjị, onye nwoke nọ n'akụkụ ya. Ọ bụgoro na nwoke ahụ anaghị eme ọdịnala, nwoke ahụ nwere ikikere ịwara ya ọjị. Ọsọkwa ọ na-abụrụ nwa ọ mụtara, ọsọkwa ọ na-abụrụ obere nwa. As far as na ọ bụ nwoke, nwoke ahụ nwere ikenga, nwaanyị enweghị ikenga. Mata amata na ọjị nwaanyị gọrụ ma waa anya bụ ọjị, na gị gbabụ nwoke n'ebe ahụ ama ntanya bụ ọjị, maka na ọ bụrụ na ịta anya bụ ọjị, ị na-emerụ ikenga gị. Ị ghọtara ihe m kwuru? Ma ọ bụrụ na nwaanyị na ha nọ ọgbakọ, ọ bụgodo obere nwa a mụrụ ọfụ bụ nwa nwoke, eji ewere ọjị eme gịnị? Kpaa ya n'aka, ekwue ihe bụ ha n'obi, their intention. Ọ bụrụ na ekwuchi anapụta anya bụ ọjị, mee gịnị? Ha awa ọjị ha, ha ga-ata ya ka ha bụ ụmụ nwaanyị nọ wee nọdụ ọgbakọ ọhụ. Ama na nkụzi a na nkọwapụta a na o doro gị anya.
ndewo na ị ga-atụsara m ozi a tinye ya n'uchu ka ọ were baara ndị Igbo. Ndị be anyị sị na ọ bụrụ na ikwu amarọ ibe ezie. Aka m bụ nwanne gị bụ Maazị UC. Ụmụnne m ndị Igbo, asị m onye afụrụ taa ga-afụkwa ya echi. Ndewonu.